Ka ihu gị dịkwa n'otu a. Una no dey hear smell of anything. Olee ihe irikwenu ịnyụga ihe ka? No be that thing wey we chop yesterday. You know, you forget wetin we eat yesterday wey we go. Anyị riri aja laala aja ntụ laala ntụ. We ate eat obituary on ihe ọwa and the thing don rotten for belle. Na way out in dey find. Ọ na-achọ ebe ọ ga-abịara ete anyị peace. So the thing I don dey endure am, endure am, endure am, e no gree. As una come on AC, I say make I low her go do that first born. The thing come ebe niile na-eshi nwa somehow. But I think say una dey like the order na im make una no wan talk. Anyụọna m ya na anyụọna m ya. Biko, if you see any fast food wey dey open, just enter. Make I go offload. M ga-agbọtọrọ ha ogede. Ngwa. Plantain. Ihe ọbụla m ọbụla m nyere si n'ehihie, ndị ọbụla m nyere ya na their apartment. Any first person wey go enter there. Hey! Ihe ọ ga-enweta ihe na-akpọ 20 kilometer. Onyecha ote ya gaba ụlọ ọgwụ. Ndị Igbo niile, bịanụ gbara m egwu. Igbo onye Anambra, bịanụ gbara m egwu a. Ndị Igbo be anyị o, bịanụ gbara m egwu. Enugwu niile, ndị ebisọra m egwu. Nga covenant. Nga na-abanye. Onye nwere ihe abụọ enye nwanne ya ofu. Ndị Igbo niile, anyị hụkọtara onwe anyị n'anya. Ndị Igbo niile, anyị bụ ofu nne. Ihe mere nwanne m. Ego na-ebu ụlọ ga-akara. Ụlọ mmadụ ịma ya sọsọ oriri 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 oriri. Elu ụwa. Ha! Chief Imo. Olee ihe imegekwe? Achọrọ m iwepụchi ihe m riri. I want to comot wetin I chop. Heu! Mba, Chief Imo, ihe ahụ nga na-anyụshi. Papa, nwa agbọghọbịa m hụrụ n'ala nga, the lady wey I see under staircase, she said, I asked her, "Where is your covenant?" Ya sị na ọ ga covenant room. Sị ama mbịa na mere ọgbụgba ndụ. Ọkwa covenant ihe ọ pụtara ọgwụ ọgbụgba ndụ ka m na-ada na English. Edere n'akwụkwọ nsọ sị covenant wụ ọgbụgba ndụ. Ihe ewe ọkọ nwere nke ọdanụ. Mba, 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 Chief Imo, ọwụ nke ahụ, ọwụ nke ahụ. Ị ga-aba n'ime. Ị maara ebe ọ dị? Ee, ị ga-aba n'ime. Ee. Nga. Ee, mepee ya. Ehe, ọ ebe a, ee, baa ebe ahụ. N'ime nga. Ee. Everything this one I go, how I go take climb up this one? Ị ga-edu edu. Nnọkọ ọdụ. Ehe. Na dịka onye bịara chọọchị nnọọ ọdụ. The thing no go gree come out o. E go come out. Try am. For village anyị, ihe na-etukwu etukwu anya. E go come out. Try am. Mba. Well, but why you come follow me enter here? You see say person wan go shit. Gị shukwu nnọọ na nwoke. Fere ka ego ju ya iwu iwu orishi iwu nkata na-erishi. Anọ m na the other one, ọ dị abụọ. Oke nọ bụ na nke. No wonder. Maka na ihe ene so ole ele ele onye afọ ya gbapụ maka ele ego m ga-esi dị gara nke. So kwụsị nwa okorobịa mmadụ ịbata si n'ihe. Ebe isi na pụta mụ siri ike na adị nga mkpụrụ ọrịa. Banụ na nke ọzọ ga-anyụ ọchị, Chief Imo. Baa na nke ọzọ, apụwala m, biko. Ka m too waterproof wee bịa mmecha mpụ ma ntinye na moto mgbatu ala ma akpụ m ya ọhịa. Kama m ga-abịa nga ebe ihe nye m ihe ọ na-eshi.